Hello, Mazindewo. Ndewo. All right, anyị ndị bụ ndị Adamazi TV. Anyị bịarutere n'ogo inyi. Aga ebe niile zaju with ndị mmadụ dịba obi na-atọgbawo ụtọ a na-ele Ekpo. Asị ka anyị bịa teri bịa ka anyị jụta gị as one of the organizers. Ihe na-eme ebe a and you know every other thing inwe ike ịgwa anyị maka Ekpo unu na Ekpo. So biko anyị nwere ike ịmatatu ava gị. Biko ava mbụ Maazị Emmanuel Okwu aka Nwa dị Arụ Mma. Nwa dị Arụ Mma, wonderful. Yes. Obi dị m ụtọ ịhụ unu because na asị nwa arụ ọbụla mana this Adamazi TV na-eme exist both in Facebook and everywhere. Obi dị anyị ụtọ ọwụ na anyị mere unu invite but unu ji obi unu bịa ịbịa nọnyere anyị taa. Ịbịa na 19 villages enwe na Arụ enwe ihe eji mara villages niile na-agba Ekpo. Onwe ndị na-agba na first, onwe ndị na-agba na second, onwe ndị na-agba na third. But anyị nwa decided for over 20 something years
enwe ofu ekpo anyị na-agba ekpo but onwe ofu ekpo na-apụtatụbeghị for over 30 years a na-akpọ ifu nwamba nke bụ na ịnọtụ obere ogbu a ịma afụ ya within next 30 minutes ọ ma apụta so a na-akpọ ifu convenience of ifu nwamba so for over 30 years ụdị ihe a na-eme n'oge a emetụbeghị after 30 years. Two kids for also. Two kids.
Okay, on the Adamazi TV, I'm bereba vu agande madu bakotacha mania na wata o mankande esiresi mankahora ho ana agbekpo asibiko kai matata eringen medina ban and nda kwa na ava nda avoga. So but first of all biko kai mata ava ndewo mazi ogo eno n'ime Igbo awo Ojari Ekpo Abasi dị n'ime Arochukwu in Arochukwu local government ndị Abia state. Ojari Ekpo Ekpo Abasi. Are we Ekpo Abasi? Okay, Ekpo Abasi. Yes, Ekpo Abasi, yes. Right. So are we Ekpo? Yes, so we Ekpo because Ekpo I didn't know. All right, go ahead. So Ojari Ekpo Abasi dị n'ime Arochukwu dị n'ime Abia state. So Ekpo ngen ka na agbata. Ojari, man in Diaspora, man abroad. Chọrọ ite Ekpo ndị dị mkpa aga ata adị 4th of January 2024. So ile anya ebe niile juru ha eju ndị dị mkpa na ndị zebe oze ndị ze ala bekee ndị ze Lagos ndị ze Abuja ndị ze ọtụtụ ebe o juru n'oge ebe a. So obi dị ụtọ na ihe dị aga ma ndị mba arụ niile na ebe in fact. So God. Now enwe ndị na like ihe omenala. Yes. Ikwu maka culture, cultural heritage, tradition, onwe ndị ọ na-amasị ma ha bụgodị gị ndị mba ọhụrụ. So long as nọ ndị Africa, ọkwa ndị ọcha ụmụ ihe a na-amasị. Now ndị anyị inwe ịgwa ụdị ndị ahụ. Na-eme ha invite ka obi a na-arụ. Onweghị ihe karịrị omenala because you can never do without omenala. So omenala must be before anything. Yes, you know. Yes. Ndụmọdụ m na-enye ndị ọbụla wo ndị zagba ha ebe o because ọ mmadụ niile ma value of omenala. Ka o nwee ike try ya inwe ike inweta nke ọ ga na-emetụla as omenala. Yatara because a na-amụtakwa ya amụta. Inwe ike nke ọ mụtara ma o zutere from other neighboring village ma ebe ọbụla a gara zute bubata ọkwa ihe eji akpọ mmadụ hero because ime nwụgo dị ọka ga-repent because that name ga-adịkwa nwere ihe gara nweta from somewhere back to your village make sure na ọ dị tie gị nwụọ ndị ọzọ gị mewe iwurula hero to the village. So ihe m na-eme advice ka nwee ike follow by omenala because omenala awụghị ihe ọjọọ. Yes, omenala enwe agọza were ihe ọjọọ. Okay, now omegidego okwu Chineke. Okay, agaghị ize na-ekwu maka omenala. Ọ dị ka onwe aga omenala bụ ite Ekpo, onwe aga omenala arụ a bụ ite Ekpo. Inwe ike isi na onwe aga ọza na-ejikọta ndị arụ together. Hey, ihe Ekpo a mainly Ekpo, in fact omenala niile in fact ha abụọ Ekpo and Ekpe. But mainly seasonal Ekpo agazize mba dị ugba ndị Ikeji na-eme onye ọbụla n'ebe ọbụla ọ nọ alọta ihe dị ka Ekpo a na-etu ugbo a na-eme ndị dị n'ala bekee alọta ndị nọ Lagos alọta ndị na-ebe ọbụla onye ọbụla n'ebe ọbụla ọ nọ ọ na-ejikọta everybody even jikọta ndị villages ndị ọzọ one everybody are not together because ile anya ugbu a anyị niile ahụchaghị ndị arụ nọ n'ebe a enwe friends Ụmụahịa Enugu Aba ebe niile nọ ndị Ngwa yes nọcha ebe a
social friends lọta December because their villages adịchaghị ka Aro. Yes, nwenukwu omenala because they don't have omenala. So ndị ọcha na-ele na obi ọ na-arụ bịa lee ebe. I'm advising ndị ọcha ka ha nwee ike bịa n'Aro. Ndị ọcha ndị na-awụ ndị ọcha ọkwa ndị Igbo ma ihe omenala anyị masịrị. Ndị Afrịka ndị ọzọ ndị ha niile bịawa to Aro because Aro bekee mbụ. Kembo, Ndewo, thank you very much. We appreciate. Yeah. All right. Follow.